Gọọmenti Anambra Steeti na ọ na-ewute ya ma na-agbawa ya obi ọkụ ọgba na-adapụta aghara n'akụ steeti ya dị iche iche ewe na-ekwu ka amara ihe a ga-eme ya bụ abana wee sụọ ya nro ya bụ akụkọ n'uju. Ya bụ okwu nke kpọkọtara ndị mmadụ niile, ndị na-azụ ahịa nakwa ndị ndu obodo ka ha gbaa mbọ na-eme ihe ndị ahụ kwesịrị ime iji gbochie ọkụ ọgbụgba n'ebe dị iche iche dịka ịsụchapụ ahịhịa ndị kpọrọ nkụ n'ụlọ maọbụ n'ebe ọbụla ọ dị, ịkwụsịkwa ịgba ọhịa ọkụ n'ụzọ dị iche iche nakwa ịkpachapụ anya oge a na-ewegheri ihe ọkụ latrik. Ya bụ okwu kenekwara ndị na-anụ agha megide ọkụ ọgbụgba na steeti a maka etu ha si na-agbasi mbọ ike ịhụ na egbochiri ọkụ ọgbụgba n'ebe dị iche iche. Gọọmenti steeti a hụkwara na ha ji njikere ịhụ na ejikwara obodo a site n'iwepụta akụrụngwa dị iche iche dịka ụgbọala na-agbanyụ ọkụ iji wee hụ na ebusoro agha megide ọkụ ọgbụgba.